Igbo bụ Igbo ekenekwa m bụ ndị ọma na-eme ọrịa gị nje mmụọ na-ekenekwa m ọrụ na anyị abịakwana ọzọ ka anyị si abịa ka anyị si ozi ọma Chineke. Biko na ọ bụrụzi ihe ọfụ na ndị ọcha bata Nigeria, some of the ndị ọcha top elite soldiers bata Nigeria 3 days ago. Ọ bụrụzi ihe ọfụ, mana anyị mago na a lot of things bịa na-apụta online afọ m dị na na ndị ọcha bata ka ha kee Nigeria ka ha mee nke ọzọ. Ike Nigeria adịrọ aya ha adịla ha very easy. Ọ bụrụ na ha anaghị afụ this thing, ọ bụrụ na ha nara afịa, ha na-afụ ihe niile na-eme, ha na-afụ ka the whole thing si aga. Mana ka m gwunu nke bụ eziokwu, Nigerian government na anyị nọ n'ime ya give China out Nigeria to ndị ya afịa arụ. Iwu ọcha kịta since ihe anụnwa na-eme, China etibere ọnụ. Sọsọ Israel kwuru okwu na ogbugbu egburu ndị mmadụ na Kwara State few days ago. Then another people kwuru okwu na ya again bụ gịnị bụ ndị Turkey. Ndị Turkey kwuru okwu na ya and Pakistan bụ ndị ọzọ kwuru okwu na ya. So American representative, one of the allies to Donald Trump, ama m nụ na afọ this thing dị niile ebe a, onye nwa bụ ihe release statement because ha na-ekwu na ndị mmadụ na-asị ọbụna ha ya abata ka ha kee Nigeria ka onye ọbụla mee gịnị za ha fanne ya. Ka m kwunu nke bụ eziokwu, so tata ka m megide research over something wee chọpụta na Nigeria nwa nọ n'ime na anyị na over 500 languages in this country. Before na-edobu na 200 and something. Anyị nwere more than 500 language na this country ya nwa nọ n'ime kịta today. All these years na-echebu na 200 and something. And also because nwere one statement nchọ can sound warning to anybody. Mmadụ ya na-eme news ka obi wepụta courage, wepụta iru ya na-agbasa ozi ka o mee unu ka unu mata ihe na-aga n'ụwa, ka o mee unu ka unu mata ihu na mabere some people nwe ndị na-amara nwe ndị ma nso for the privilege of those na-amara. Mmadụ enweta wepụta time ya donola na mee video. Each of the video in na this channel pass more than 1 hour talk and editing. Ga more than 1 hour. So check is ebe with 24 hours a day. Mmadụ post with 4 to 5 videos a day na channel ya. So mala that ebe each video boy na one video ga 1 hour 30 minutes, 1 hour 30 minutes, so post with 4 or 5. About on either 24 hours a day, only na more than 6 hours of his time. Onye ahụ another personality na ọ na-eme. Ibibia mepe ọnụ iso of isi onye na news anyị gbasara dị mma ka anụ nwa dị mma. Ibulu ụzọ wee sịbe onye shame on you people. Mgbe Nnamdi Kanu na-ekwu ya mgbe nke na you will be the biggest anụmpama. Ya pụta wee agwa mmadụ ihe Maazị Nnamdi Kanu mee why na gowa, and you will not encourage onye ahụ na-ekwu that carried that thing along. Because Maazị Nnamdi Kanu kwucha ya baa ime to show that n'ihe okwu nwere isi, people are living example of it, and there are people who continued that legacy ọ na-ekwu. Ngụ abụla anụ mpama na-agagharị from platform to platform na-akpọ iyi na-asị mgbe Maazị Nnamdi Kanu na-ekwu ya unu ada anọ, unu bụ ewu, unu bụ nka, unu bụ nka. That thing should stop. It takes a lot of courage ebe bịa tikwu okwu a. It takes a lot of courage ebe bịa kwu ya, and it takes a lot of effort ime video. By the time you make a video tiga enough na that video is roughly 1 point something gig or 2 gig. You upload where or ga. Also, you have other personal things to do. We should desist from it. We should desist from shifting responsibilities. I want. You need to be in the video. The video metatakuke na we don't know. Una try kwa chukwu na gba unu me. All they ha ka ya na-achọ. All those kind of words. Then mgbe Maazị Nnamdi Kanu pụtakwa, then ebidokwa ebe ọ kwụsị. I ma yes no okwulu nke okwulu. Man, a lot of things na-eme today. Most of the things he did not say it. He did not say it. So mgbe things na unfold in our time and in our generation, and there are young people bịa na-ekwu ya in our way isi ka anyị esi ghọta.
ịbụzi na yika wọld ya apụta na hide under the behind the keyboard na-asị mgbe maazị nna mere nke mgbe maazị nna ka na-emere nke ọzọ. That should stop. If you cannot encourage onye na-eme ihe, happier and walk away from it. Now ka anyị divert to ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. This onye ọcha ya was very very good ally to Donald Trump. Obebasi, I have traveled to Nigeria and engaged in multiple high-level meetings with Nigerian officials, the church, aid groups across the country, and IDP camps in internal displaced people's camp to get a better understanding of the rampant persecution of Christians in Nigeria. Always, in my discussions, the idea of dividing the country has not come up in any serious way. The idea to divide Nigeria na abịa that serious in their own way. I believe everything with protocol. Efforts to embolden separatist hordes Christians in Nigeria, especially in the north and middle belt. A destabilized Nigeria could embolden the and makes Christians less safe in Nigeria across the continent. In other words, na aka Nigeria. Na humble ona Nigeria swede na aka no yebute more chaos kalia ko swede today. In our way, I remain committed to working to save the lives of our brothers and sisters in Christ, and for that matter, all Nigerians suffering from the instability wrought by Ndogwebe throughout Nigeria. The US and Nigeria have entered into a security cooperation agreement. Manana Hana Nigeria abana into security agreement. And that it is an important step in tackling Obubuhane Ebu Mmadụ and Agha Nada n'ime some of these villages in Nigeria. And deepening and strengthening the biological relationship between our great nations. God bless you all. So na akọwa that now. Ikewa Nigeria. No de hanobi man on now work adibero serious. The reason why you could on afia ha ahụ ka ngwazi unu kebe eziokwu because na ọbụla ha nwa colonize line. Ọbụrụ US colonize line. Ndị colonize Nigeria bụ Great Britain, UK, ndị otu Queen Eliza. Ọha mana ọzọ omekome ndị be anyị na-eme. Omekome ndị Nigeria na mpụ na aghụghọ ha dịnụ. Ọ dịza ka America ọ na-eti ọnụ n'ihe Britain kwesịrị iti ọnụ because na Britain abụ adịgo ka ha ya adị. Jeje chike British Prime Minister dị ka onye na-eti isi ya. The way America, the way ndị Muslims si dominate UK kịta. Ha chọrọ igbu ndị UK, ha ya asụ ha ọkụkọ. So bụ na ndị UK na-ekwu okwu a kịta, will not take them serious. Go and do your research kefo ihe na-eme. So ihe ozizi ntị ka m bịa weta n'ụbọchị nke tata biko ka anyị ka nwee hope because na olileanya dị. Biko ihe ọ bụla ị na-eme na-eti Nigeria na ekpele maka na ọ dịrị ezi n'ụbọchị nke taa ka ọ dịkwa.